Ndị obodo Okija dị na kansụl Ihiala eligo akpọgo nnọọ nnukwu oriri maka otu nwa ha nwoke ha ji eje mba bụkwazi PG obodo ha bụ Prince Ken Emeakayi dịka ọ gbara afọ 58 ya bụ mmemme ncheta ọmụmụ ya nke a chịkọbara iji wee kene ya maka ntụnye dị iche iche ọ tụnyegoro maka ọganiru obodo ahụ bụ nke eji ịgbaghe akwụkwọ edere n'afọ ya bụ Ken Emeakayi Okija Under My Watch wee kapịa ọnụ. Onye nta aka anyị ọ dị n'aka Nwaolisa ga-akọlugo aka n'isi. Prince Ken Emeakayi bụbu onye ji ọkwa dịka onye isi oche nke People's Democratic Party PDP na steeti a bụ nke ndị ikwu na ibe ndị eji okwu ha agba izu ndị ọrụ gọọmenti ma tinyekwara ndị a maara aha ha bụ ndị gbara ya gburugburu na ya bụ mmemme dịka ha mere ka anyị mata. Prince Emeakayi n'ezie abụrụgo onye tụnyere oke ya n'ihe gbasara iwulite ya bụ obodo n'okwu na ya bụ mmemme ka onye na-anọchite anya Ihiala nke mbụ n'ọgbakọ ụlọ omebe iwu nke steeti a ma bụrụkwa onye isi oche na ya bụ mmemme bụ Maazị Golden Ilo gara n'iru wee kọwaa na ya bụ nwa amadi abụrụgo nke nyere ọchịchị ọnọdụ o kwesịrị na ya bụ obodo. N'ozi nnọọ ya ka onye bipụtara ya bụ akwụkwọ bụ Maazị Izuchukwu Anọlue nyere nkọwa na akwụkwọ a bụ nke ga-adịgide ọkpụtọrọkụ bụ nke ga-enye aka mepee amamihe nke ndị mmadụ n'ihe gbasara ọchịchị ime ime obodo. O kwupụtakwara na mbipụta bipụtara akwụkwọ a bụ nke nyere nnọọ aka ịgbasa ozi ma mepee anya ndị mmadụ n'ihe gbasara ezi ọchịchị na ya bụ obodo. Ụfọdụ ndị mmadụ nke gụnyere Chief Uche Nnọbịa ma gụnyekwara Oriakụ Ngozi Anamele kwenyesiri ike n'ezie na ya bụ nwa amadi abụrụgo nke tụnyere oke ya ma bụrụkwa onye ihe gbasara mwulite obodo a na-eche ụla n'ebe ọ dị ukwuu. Mgbe ọ na-agbape ya bụ akwụkwọ ọhụrụ nke bipụtara ka Chief Nwabezume kwenyere n'ezie na ibepụta akwụkwọ dị otu a ga-enye aka iwulite mmụọ ndị mmadụ nakwa ime ka ha kpachara anya n'ihe gbasara ọchịchị ime ime obodo. Ọ dụkwara ndị ndu dị iche iche ọdụ ka ha na-agba mbọ inwe ha ga-eji wee ṅomie ha ọbụladị mgbe ha chịchara ọchịchị. N'okwu ọ gwara ABS ka onye eji maka ewe meribe ya bụ mmemme bụ Chief Emeakayi kwupụtara na nkwanye ugwu dị otu a bụ nke ga-aga n'iru ịgba ya ume ma mekwa ka o mejupụta ebumnobi ndị mmadụ nwere n'ebe ọ nọ. Mgbe ọ na-agọrọ Chief Emeakayi ọfọ ogologo ndụ ka onye Vice Chancellor nke Legacy University Okija bụ Dọkịnta Leo nke Emena kọwara ya bụ nwa amadi dịka ezi onyinye Chineke nyere ndị Okija ma kwupụtakwa na ibipụta akwụkwọ dị otu a ga-enye aka kọwara ndị mmadụ tụmadụ ndị na-etolite etolite ihe gbasara ezi ọchịchị. Ụfọdụ ndị ọzọ bụ ndị kwuru okwu maka ya bụ ọgbakọ bụ nke gụnyere Chief Ifeanyị Ọbụnadike ma gụnyekwara onye isi oche nke ya bụ mmemme bụ Maazị Ugochukwu Ọnọsọlugo. A nọrọ n'oge ahụ wee waa achịcha ma kpughepụkwa akwụkwọ ọhụrụ a ebipụtara ebe egwu ọdịnala dị iche iche merụbere ndị mmadụ obi ụtọ. Site n'Okija, ọdịnaka Nwaolisa maka akụkọ ụwa ABS.